ọkwa ajọ mmadụ bụ ajọ mmụọ. Ọtụtụ n'ime anyị ndị ma ebe a na-azụ ndị seminarị n'akụkụ ọwụwa anyanwụ Naịjirịa, ọtụtụ n'ime ha na-agba egwu mmọnwụ nke dị egwu. Ilecha anya iche na onwe ihe ọzọ ha ji o nwero. N'aka nke ọzọ, ọ dị mkpa ka ị mara na omenala anyị abụghị ajọkarị omenala ndị ọzọ.